ụmụnne ihe a dị aṅaa ị ga-akpọ akpọ kpọọ n'ekwentị kwuo onye ekwu ikuku ebuli ebuchepụ ya. A sịrị na ihe ede na-amado ọmado ọ dapụkwa apụọ. Ikwu okwu ị ga-ama na gị na mmadụ na-ekwu okwu ikwucha okwu ụfọdụ ikuku na-ebuli onye ahụ ka o si ebukweli ya. Maka akụkọ anyị nweta atọrọ ụtọ na onwe ndị na-abịa enenekwe ekwentị fa afụ ihe ha dechelu fụ ihe ha kwuchelu fa na-ekwukwenu kwuo n'oyibo. Ọ bụkwanụ nọ n'Igbo ichiziala uche gị niile chinyezie fa. Ị na-ekwu n'oyibo ịbụ onye oyibo ọ dịzialụ fa ofele ọ dịlụ fa mfe. Ọ bụ na Igbo ka ike ekwuba okwu niile ya bụ ka ndị ọcha ji akwanyere ndị ọzọ ugwu maka ihe niile fa na-ekwu ya n'onu befa anụrụ anaghị ihe nwere isi ya mara aghọta agagodili ya na-aga nke a bụ inyefa ladder to climb. A na-ekwu ọ bụrụ n'oyibo ị na-ede ide n'oyibo ide ikwuo n'oyibo ịbụkwa onye Igbo ị na-agwa onye Igbo ibe gị okwu ya ka anyị ji si ihe a dị aṅaa kpọzie akpọ. Ihe a bụrụ na-amaghị ama ka anyị jiri na-emụta ihe. Unu ga-anụkwa akụkọ maka ndị na-abịan achụchighela azụ. A sị na onwe ndị be anyị na-abịan fanọkwana na igwe wee na-abịa ya bụ grupu. A sị na-abịazịa ikwere ka fa batakwana ọkwana ha kenye ka mmadụ si ga-atachacha afụ wee mechechi ihe niile wee mefusicha ego niile wee gbaa agụ na-asa mmiri na-asa wee fee n'elu daa n'ala. A sị na fa agba ụkwụ n'ọdụ ụgbọelu enenene ihe emebe mbụ mmekwasị onwe mgbe o mee mekwasịkwa. Anyị achọkwa ka o mee ọzọ. Were ekwentị gị ahụ debe n'ụlọ golo akpụrụka ọ ka mma na igolo akpụrụka kama emechezi iji nwayọọ golo ọzọ ọ kakwanụ mma. Ndewo na ụmụnne daalụnụ. Igbo anyị abịa Igbo Class World. Ụmụnne anyị nwetara akụkọ maka ndị na-abịa. Biko ụmụnne ọ bụrụ na ị chọrọ ịbịa mba ofesi ya bụ ụmụ soshal midia iji ekwugasị okwu ihe a dị aṅaa dị na ya iwepụta enyi. Ọ bụrụ na ikwuru ihe a dị aṅaa na ya iwepụta anya. Ụmụnne ọ bụrụ ihe niile ka a na-ekwuchekwa na ịmago deche enye ede ma ọ bụ kwuo onye especially ikwu n'oyibo. Ikwuo n'oyibo ọ dịrị fakachila akara taa nya ma ị na-abata mba ofesi maka famụtazikwala ọzọ kịta nke anyị na-anụ n'akụkọ kịta anyị anụbughị enụkwasị. Ọ bụ ya ka m jisi ka m bịakwa ka nzụnyekwa unu ori ụka ka m gbazikwa elu unu ka m nyekwa unu ndụmọdụ. Unu ma na ọlụ anyị bụ ndụmọdụ ọlụ anyị bụ ka ọ dịrị ndị Igbo na mma maka anyị bụ Igbo Class World. Anyị pụtara maka ọdịmma ndị Igbo and ihe a menu metụta ụmụ nwanne anyị. Biko nu ka ọ ghara imezi kee ka mmadụ si ga-atacha afụfụ jee chọchacha akwụkwọ chọchacha visa niile a na-achọ wee fee n'elu daa n'ala abịa si na ekwezie ka ọ bata ọ gbachacha nnọọ ọkpa ebe o kwesịrị ịgba na-enezi anya na-enepụ anya ka ọ batazi asị ya mba ewechighị enye azụ. Ọ bụ ihe jọgburu udene masị gbuo nkakwụ. Ọ bụ afọ njọ. Kedu ka mmadụ si ga-enwetacha ihe nweta onye makwa afọ a na-ata wee na-enweta ihe nweta apụtazi asị anya chighebe azụ. Ọ nọzikwa na dobe ụkwụ n'ebe ahụ n'ime ọdụ ụgbọelu ọ balitego obodo asịkwa anya chighebe azụ. Ụmụnne unu ekwekwene ka ome ọzọ. Unu jee chọkwa onye ga-agbaziri unu ome ọzọ mebe adụrụ ebe ahụ ome ọzọ mebe adụ ikwekwene na inyekwene fa chansị imekete na-enyefa chansị ebe ọbụla ọsọ ya mee n'ụwa niile nya bụ inye nefa chansị. Ihe ị ga-eme mbụ bụ okwu adụ aṅaa kpọọ onye ahụ na-ekwentị gị na ya kwubu ihe ahụ kpaba nkata ahụ ikwu na ede enye ede na ihe ọbụla igwe eji ekwu okwu ọbụ WhatsApp ọbụ nke ọbụla ikwunye. Ọ bụrụ na ikwuchego okwu adụ aṅaa n'ime igwe eji ekwu okwu gị ọbụna WhatsApp ọbụna Messenger ọbụna ịbịaba iji na ekwentị ahụ bịa weli edebe n'ụlọ welu mkpọkọrọ ekwentị bịaba maka na ọ bụrụ iwu bụ na mmadụ na-enwe WhatsApp. Onwe ndị anọrọ na WhatsApp onwe ndị anọrọ na YouTube onwe ndị amadị ihe bụ soshal midia. So weli edebe weli nke ọfụ wee bịabakwa iweli edebe. Ọ bụrụ na ọ galaziri ọnụ postụzie nye ma ị bịalute
maka anyị ma ndị mekwelunu onwe ihe a dị aṅa oweli edebegodi n'ụlọ ọ bịalute a na-eme ewe bil a na-eme ụmụ ihe maọbụ akwa gị maọbụ estratin gị emezie nye wee bil ọbịaba iji na ekwentị gị a sị na ọ lapụta gị ọtụtụ mmadụ ọbịa ka anyị ji bịa na-ekwu ekita ka ọ ghara imezi ọzọ. Kedu ihe bụ na ndị eke maọbụ ndị nwa asị imigreshọn ka asịrị ihe nwa abịa eje na-enyocha ekwentị mmadụ ihe anụnwa bụ invading privacy fa ga-akwụsịkwu ya. Ọ bụrụ na fa akwụsịrị ya kedu ụdị ọlụ fa na-alụ ihe a ọ bụ nke ndị mmụọ ka ọ bụ nke ndị mmadụ ma ọ bụrụ onye nụ a na-ajụtụ ya ọnụ na-ajụ ya kwa ekweke ịnụ nwaanyị gị na nwunye gị ọkabi ị na-acha atị nke a ị na-achọ ọyị nwaanyị ọ gbasara gị unu na-achọkwa n'ọyị nwaanyị unu nwa na-asachi ihe ahụ na-achọkwa n'ọyị nwaanyị ma ndị eke unu na-achọkwa ọyị nwaanyị unu na-achọkwa onye unu ga-anụ unu na-achọkwa ọyị nwaanyị ọ rụfụrụ m ọyị nwaanyị anụba anụ. Kedu ka mmadụ si ga-abịakwa ị na-ajụ ya ọ ga-anụ onye kedu nke ọnụbụgo nwaanyị ọ gbasara gị unu fikwa aka ndị na-aka ekpe n'anya malụ mgbe unu baba nya steepụ ba karịa ebe anaghị aga onwe ka mmadụ ga-steepụ ba gaba ebe ị chọrọ ibido gbọbịa ụja ịkụzieli ya ọlụ gbu ya na ịmakwa ọlụ ahụ ya kwụsị ihe nzuzu ahụ ọ na-ezuzu ibido gbọbịa ụja ọmakwa na ịma ihe nyafe anọghalịa fa alụ ọlụ ahụ ngwa maka onwe ndị bịalute na asị na editen chefa ihe lụrụ ama mma abalị ịtọ ka ịnọ ewechighekwa efe azụ asị na afụrụ ihe a na-ede na ekwentị wazọpụ nka ị ga-ekwukwe ikwuo na igbo ifugo ka igbo si wee dị mma ọkwa ya ka anyị ji asụ unu sụba igbo kụzibere ụmụ unu igbo ifuru ụmụaka ama na fancha na-asụ igbo ịchọ ikwu okwu adanya kwukwubie n'igbo ọ bụgodi na fa ga-eje dute taprịta o kostgodi ụtagodi fa afụfụ fa ekwetegodi na ukwe ngwelekwa ukwe fa akwanyegodi ugwu ma na o nwere ebe isi na onye a nwere ebe o si na ọtagodi anya o nwere ike tupu fa eje chọchazịa taprịta ahụ ihe niile abatakọtazịa ihe niile lilili alachabazie ofe. Ụmụnne nwere ekwentị gị ahụ iji kpaa ihe adị anya welie edebe n'ụlọ bịabagodi mba obodo oyibo ilutezie fa mebie wee bil maka fa saachị ebe niile wee were ekwentị nwa mmadụ wee na-apị mkpụrụ ụbọchị 3 na-achọ chukwu mee ihe asịkwa na afụrụ ihe nwa na-afụkwa nke nwa na-afụkwa nkata nwa na-afụkwa nke nwa. Kedu ihe unu na-enyo isi nne unu ebe ahụ ndị imigreshọn unu jụta isi nkịta kedu ihe unu ji agba ya ga-eme ya abụọ ọ bụrụ iwepụta enye kama ebe itinyebekwu ya iwepụta enye n'ime fonu gị ịmara iwepụta enye ewepụ maọbụ iwegodili tọgbọ n'ụlọ ka azọta a na-ewe zọba ute ịma ndị na-azọ ihe niile na ofu ụzọ a sị na mmadụ chụbụ ihe na-abụ ofu agba onwe ike fancha agbanarịcha anya anyị na-atụpado ofu ihe furu isi ya fụ ọdụdụ ya tupu ịchụba ọzọ mmadụ ada achụ ihe na-agba n'ofu nchu wee onwe ndị amarọ mana tata unu nụrụ ya unu amata gị ka ọ ghara ịgazikwa unu mbelede ka ọ ghara ime ka ọnụ unu amatara maka omekwa ọzọ kedu ka mmadụ si ga-espend je hard income ya nya income je mebe akwụkwọ gadaba akwụkwọ niile ọ bụzi akwụkwọ a na-agadata ịma health care certificate ịmara ego a na-eji enweta n'online ịgazia fisikal ịmara ego a na-eji enweta ọ bụzi ịbịa ị na-abịa visiting ka ị na-abịa ngụ akwụkwọ ewee kọọ ụdị akụkọ onwere onye chọrọ ịnụ ụdị akụkọ ndị be anyị nya bụ anyị chọrọ ịdị na-anụ aja akụkọ ya ka anyị ji bịa na-ekwu maka ometụta imi ometụta anya ometụta onye be anyị niile ga-anọkwa n'akwa alili anyị niile ga-anọkwa na mkpọkwu onye kafa ji wee je na-emebibe anyị ka ewelie wee na-eme anyị ka anyị na-awụgharị ebe niile ka anyị na-ejegheli ebe niile na-achọ ndị achọrọ anyị ọkwa ka anyị ji sisi sobe igbo maka ndị a chọrọ gị fa afụrụ gị n'anya maka ọ bụrụ na afụrụ n'anya a ga-eme gị ebe niile si n'ụwa bụ otu unu afụrụ n'ụwa abụọzi n'otu ọ bụzi otu kịta ma si a na-asị ịbịakwa na be anyị iyi gabala onwe gị ịbata na be anyị bifo ịbata be anyị nka ị ga-akọwa onwe gị ajụọ gị kedu ihe ịbịala ume jụụ nwụna gafe n'aka ebe ahụ nwụna gafe n'aka ya ka anyị ji si
ndị ejenti na-emelu unu ihe jekwenụ gwafafa guide ya unu jekwenụ gwafafa coach ya unu jekwenụ gwafafa gbazikwelu unu maka ọ bụ na fa gbazirelu unu onwe ihe meni ọ dị fafa n'aka ọ dị fafa n'isi maka abịa gbazichelu gị kụzichelu imezikwa emebielu onwe gị ihe ịma na ọ gị mebiri onwe gị ihe ma o si nefe n'aka ka isi ga-emeche mmadụ isi anya gaba nya gaba onwezi ihe ịkụziri ya ma ọ gbazieli onye ejenụrụ ihe for the first time ọ bụ complete novice hai Chineke ihe nke a dị m ama m ihe mma si na ndị be anyị short ka emesịa